Anambra State Director, National Directorate of Employment, NDE, Pastor Don Anaba, Bogo kunyere ndị ntorobịa na-enwe ọrụ na Anambra State, na mpara South East niile, ka atinye akwụkwọ maka agba nke abụọ nke Renewed Hope Employment Initiative, bụ atụmatụ onye isi ala anyị bụ Bola Tinubu tụpụtara iji wee belata enweghị ọrụ n'ebe ndị ntorobịa Naijiria nọ. Pastor Anaba kpọrọ oku oge odu ụfọdụ ndị otu ha wee bịa kpọtụrụ Managing Director, Chief Executive Officer, ABS, Maazị Chris Molokwu, n'isi ụlọ ọrụ anyị bụ nke dị n'Ọka, Emmanuel Okonkwo na ebe ahụ wetara anyị ka o si gaa. Pastor na-aba onye kwara alịlị na ndị mpaghara South East adịghị edeba aha ha n'iwu ọrụ gọọmenti etiti na-ewe kwa afọ ọbụla site na ya bụ n'ọrụ NDE bụ nnọọ onye kpọkuru ndị Anambra ọkachasị ndị na-enweghị ọrụ n'etiti ndị ntorobịa ka ha bụ ndị ga-agbanyesi ike deba aha ha na ya bụ iwe n'ọrụ nke gọọmenti etiti na-ewe n'oge ugbu a nke ga-abịa na njedebe na ọ bụ na ọnwa Ọgọstụ agba mkpụrụ ụbọchị 11. N'okwu nke ya, onye ji ọkwa MD nke ụlọ mgbasa ozi ABS bụ Maazị Molokwu kwupụtara na ya bụ amụma iwe n'ọrụ nke gọọmenti etiti wepụtara n'oge ugbu a bụ nnọọ nke dabara adaba na mbọ dị iche iche ọchịchị gọvanọ Chukwuma Soludo na-agba iji wee hụ na ndị ntorobịa nọ na steeti a nwere ihe a na-alụ. Ọ gara n'iru kwee nkwa na ụlọ mgbasa ozi ABS ga-ejikọ aka ọnụ ya na ya bụ ụlọ ọrụ NDE iji wee hụ na ozi ha na-agbasa banyere iwe ndị mmadụ n'ọrụ na steeti a ga-abụ nke ndị Anambra ga-anụ. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.